Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ my advice to called ones, ndị akpọrọ ọrụ. Abịa m ebe a ka m kọwalụ gị onye akpọrọ ọrụ ihe na-agaghị ime, what we must do if for any reason you have been informed or you have received message that you are called one, whether you want to do it in any form, whether in Christian way or in traditional way, no matter what, a called one remains a called one. Yes, you must listen to this message. Or if you know anybody that is called, whether the person have started or the person have not started, tag this person to this video. All the very important. Before we dive into today's lecture, important announcement. We are in the month of July. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. Ejegom n'isi ụtụtụ achụ aja n'aha ha dum. Anyị ga-achụgodo aja iri na igwe until the last day of the month. Achụcha anya bụ aja nchịkọta. So ndị sonye na ya bụ aja ga-enweta ya na their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media maka na ọ dịrọ necessary. But I can tell you na Chukwu na-emere onwe ya aha since 4 years and anyị bidoro ịchụ aja iri na igwe. Ọ bụrụ na ị dị interested, ihe ị ga-eme bụ chat m na WhatsApp. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Then you make token donation iji kwado ya bụ aja a na-achụ. Yes, my WhatsApp number remains 0805 7837 0805 7837 Now let's proceed. Which one? Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ for ije ozi wee nye mmadụ dum. Yes. Ọ bụrụ na for any reason no nwoke esi wee zie gị n'ozi, egburu ya n'amụma, afụrụ ya n'ọfụ, agbatara ya n'afa, enyere ya through via message na-ewu onye akpọrọ ọrụ. Mana problem ị nwere kịta abụ na ị mara na ya arụ ya n'usoro ụka ma ọ bụ na ya arụ ya n'usoro omenala ma ọkwanụ na ịdịbụrụ already ịrụ ya bụ ọrụ. Gee ntị. As you all know, I'm an ancient high priest. I'm that typical dibia in the village. Yes. One day I will create time to explain what is different between an ancient high priest and the ordinary typical dibia in Dabono. Now, I didn't know Igbo. Yes. Here Joka Kowalagebo. Obru Nigeria for any reason I say na agboro. 1. Chọpụta onye na-agbanya gba afa jụọ ya ihe mmụọ kpọrọ ọrụ ka ofu. Nke abụọ, chọpụta usoro ije ozi ụdị chọrọ. Chọpụta ụdị ọkpọ oku chọrọ. Now, ọ bụrụ ọ dị possible ma ọ bụrụ na ị nweta onye maara anya negotiate. Example, ụdị ije ozi na etu isi chọọ ije ya bụ ozi, ọ dị very possible for onye maara anya. Ị ghọtara ya? Ana m agwa ndị mmadụ mgbe ọbụla gị na mmụọ na-abịa n'ọgbụgba ndụ, wee ka isi kwado, come with your own proposal ma ọ bụ na ị ghọtara how things work. Yes. Nke abụọ bụ example, in the world of physical, gị na mmadụ na-aba into agreement, come with your own proposal, your own input, ka ọ ghara na one sided. So etu a ka ọ dịkwa na ihe mmụọ. Ya bụ, ọ bụrụ na agwara na agbọrọ gị ọrụ for any reason, ka m bido na ndị chọrọ ịrụ ya nọ. Ọ bụrụ na ị chọrọ iji zaja book, ọ bụrụ na ị chọrọ ije ozi a as a spiritualist, ma ọ bụ na ị chọrọ ije ozi as a high priest, ma ọ bụ na ị chọrọ ije ozi as a physical dibia, chọba onye na-eme exactly etu ị chọrọ isi mee. Yes, abụ m onye isi nchụaja with higher knowledge in Igbo spirituality na ụka ọdịnala. Yes.
So ịmalụ onye ị chọrọ ịbụ iso ụkpụrụ ya based on ihe gị na mmụọ gị na ezumezu kwekọrịtara. Ọ bụrụ na ịbụ onye na ị chọrọ ịlụ n'usoro dibịa na-agwọ nsi na-agwọ aja, ọ bụrụ na ya ọsaịdị aha ka ị chọrọ iso ịda agwọ ọgwụ na-eke ọgwụ, chọba onye gị na ya flow in the same vibration. Ọ bụrụ na ị chọrọ ịbụ sọ dibịa aja, chọba onye gị na ya flow the same thing, onye bụ sọ dibịa aja. Ọ bụrụ na ị chọrọ ịsọ na-agba afa, chọba onye na-agbasa afa. Ọ bụrụ na ị chọrọ ịdị enyesa ọgwụ, chọba onye na-enyesa ọgwụ. You get why? Ọ bụkwa na ị chọrọ na ị nwere gift of multidimensional, chọba onye dị enough. Now, ọ bụrụ na ị bụ onye ọkpọ oku gị gara n'ụdị ancient high priest, you go in that format. Gee ntị, ọ bụkwa nnọọ n'usoro as a spiritualist ma as a pastor, do as he suits you. However, ụdị ahụ ị chọrọ iso onye a ga-eme ntọ gị, kwụnye gị n'ọkụ n'usoro ga-adị suitable n'ụdị lane ị chọrọ iso. Ị ghọtara ya? Onye abụghị kwesịrị ịma. Ka mmakwalụ gị atụ dịka nsikwa achọ na vidiyo ama etogoro fọgụ nwa chọrọ ịrụ ya nụ, jekwa onye ebumnobi gị na ụdị o si eme bụ ụdị ị chọrọ. Jekwa egwu ya na ị chọrọ ịgba ọsọ agwụ na ịbịa for training, ka o trenụọ gị, kwụnye gị n'ọkụ, jiri aka ya wubere gị ọnọdụ, bụrụ onye mgbaziri gị. Ị ga-enwerịrị mentor, ị ga-enwerịrị altar that is behind you as under supervision role. Ị ghọtara ya? Ya bụ ihe ga-eme ka ide ude. Hapụ onye nwere ike ịgwa gị na ọ bụrụ na agwụ mara gị na ị need mentorship, na ọjọs nọrọ na be gị na-eso ndị mmadụ na social media na-emekasị ofe ihe. Ihe ị na-eme try and lock ntị ọ dị. So only professionals, people that understand very well, when they associate when the chips are down. Cabo for cause on Chorego, Mana for any reason, where Obubo could go here nosy, Mana Choreriano. He need remember Ijaquarago. Iquarago, Iguandago. Only Mani Amarugo Coggis who was what they are awful. Yobando to give. Ka ịbịa na-echukwa ha, meanwhile na-eme ihe ndị ọzọ ị na-eme. Example, o nwere ndị akpọrọ ọrụ dịka pastor, mana ihe a na-arụ ya pastime, that's part time. Ọ na-ụbọchị ụka ojie n'onwe ya ebe ọ na-edo ofufe, ụbọchị ndị ọzọ ojie n'ihu ọrịa. O nwere ndị akpọrọ n'ije ozi dịka ndị ga-arụ ya in part time way. So onye maara anya, high priest maara anya ga-asụgharị ya ọfọ. Ọ bụkwanụ na for any reason na ị chọrọ ịrụ ya, mana for now you be already idifa ya etu mmadụ si edifa admission ya. Ị ghọtara ya? Gwa ha mekwa ekwemagwụ nke a, gwafa na ị chọrọ ịrụ ya mana na ọ bụrụ kịta, nye ha duration. Onye maara anya ya mekwa ọ dịile, agwazie gị etu ị ga-esi na-echukwa ha to keep them at bay, ka ị were ike na-eme gịnị na-atịrị na-ederede. Mana o nwere ofu mistake ị kwesịrị ime nya mistake commit go blunder. For any reason, ọ bụrụ na ị dịbụ already ije n'iru ọrụ gị, ije kwana sị ka ije lụọ agwụ gị na village na Lagos, ma ọ ka ije kpọtụ ochi gị n'Okpesi debe na village na Lagos. Ime ha n'ihe ndị a bụrụ ha na iwe onye akpọrọ ọrụ, ha ga-eje ngwa ngwa je krọblọ ihe na-eme na Lagos ka ị bịa megide netaba ha anya, tụbara ha nso. The purpose of calling down Yachi n'Okpesi na forces Sienu na Ikenga n'Okpesi, ma ọ purpose of ịlụ agwụ, whenever ị lụrụ agwụ, set go an altar ntị ọ dị. Mgbe ị kpọtụ uchi n'Okpesi, ị confine go eme install n'Okpesi. Now mgbe ị hapụziri ya kpọchie n'ime room naba Lagos ma ọ naba obodo oyibo, ọ gị na-eme onwe gị. Ha ga na-abịa ebe ahụ na-fuck things up for you in order ka ị na-anụ ụlọ ga na-eneta ha maka na ị hapụrụ ha unattended to, ma ọ bụ agụ ha na-agụ ha. Ị ghọtara ya? Onye ọbụla nke bụ eziokwu na once ị lụrụ agwụ na pam,
ma na-agwụ ọrụ ịma na enwere ka esi alụrụ onye bụ onye bụ na agwụ na-enye mmadụ nsogbu na ọ bụrụ dibịa ịlụ ọrụ ya agwụ ọchịkọ ọnụ ọ na-arụ ọrụ aka ọ na-agarị ya ọ na-azụ ahịa ọ na-agarị ya ka a dị iche maka na ọ bụrụ onye lụọ agwụ ọ bụrụ dibịa etu nke esi alụrụ onye bụ dibịa agwụ na ọ bụrụ na ị chọrọ ije nya bụ ozi ijekwa na alụọ agwụ na ana asị na agwụ dibịa ka m na-ekwu maka ya ijekwa na alụọ agwụ na ana ịlụwa na agwụ dibịa na ana nke bụ eziokwu na ọnwụ na Abuja ma ọ niile obodo oyibo ya bụ na tadịrị gị ka ị bịa gịnị na-edokwu ya maka na the purpose of ịkpọtụ ya n'obesi ma ọ bụ ịlụ ya na ana bụ ka inye ya ọnọdụ ka inye ya ụta ịlụtara na ndị fada na-achụ àjà na-abụ ha kpọtuo Jizọs ha na Blessed Sacrament ha eburie na monsters ma ọ na communion plate gadebe na chapel ebe ndị mmadụ ga-anọ na-evenerate ya na-atụrụ ya na-ebutere ya uru na-efe ya uru ịghọtara ya so mgbe ọbụla gị nwa kpọtụkwara ezumezu mmụọ gị ndị agwụ gị ma ọ bụ ezumezu ụzọchi gị debe ya n'okpesi inye kwagoro ha ọnọdụ ọ tụzuru anya na ị ga na-abịa from time to time na-atụrụ ya nzu na-emeri ya ihe ndị ọzọ gịnị ya na-akparị nkata maka na ị confine gị into one place into altar so mana advice m na-enye gị bụ ọ bụrụ na edebe already settle down lụba ọrụ a full time ịkpọtụkwara ya n'okpesi yes ọmụọkwụ ihe ị ga na-eme n'anya nwoke ị ga na-akpọ ha na-achụrụ ha àjà na-emedoro ha gwa ha na ịnọ na mba tara aka idebe already ịnọ full time na-akpọ ha n'anyanwụ na-echukwafa mmadụ nwekwara ike imeriri ya ị nọrọ na mba dị anya ịfụ na ha ma adọta full time maka na ị nyebere ha ọnọdụ full time nke jọrọ njọ bụ na ịkpọtụrụ ha ọndalọ ka nke ịkpọchikọ ụzọ gị nawara obodo oyibo ma ọ nawara Lagos anata ntị ọ dị mana ana m achọ ịgwa gị na ị na-echukwa ha via the sun ị nwere ike communicate to them ebe ọ bụla ị nọ ọsọ ya bụrụgo ndị ọma na-emere gị ihe niile face east and communicate to your forces via pure longing pure spiritual exercise and it shall be well. So note ọ bụrụ na ị chọrọ ịkpọtụ agwụ gị ma ọ ezumezu gị na altar ịkpọtụ ya in one place ọ bụrụ na ịkpọtụ ha one place mara na ha ga-akpọnata ka ebe na-enedo ha so mana ọ bụrụ na idobe already ị na-emedo ha ịkpọtụkwa na ha na-enye chukwu ha n'anyanwụ onye a na-emedoro ya via the sun ekelekwa m ụnụ ka ị nụrụ onu a ka Chukwu oke pụrụ ime ihe niile mee ka onu anyị nụrụ gbaziere gị onu ka ị nwee ike mee the right thing ka ị ghara ịdị ịkụ ụta ma ọ na-abịa na inbox m na-asị m Eze-Ana kere ihe a ga-eme. Let us pray. Letakwa WhatsApp nọmba iji nweta mbụ 08057837672. Let us pray. Ekwem na Chineke ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazụrụ ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.